people, it don't happen again, it don't bust, it don't scatter. No be small something, my people. As I dey talk to now, Jpac don't attack Mathias Ezeaku, a job for my people. No be small thing. Make una carry una jokote sit down, come listen to this one. This one lado. He say Mathias Ezeaku. Now this one, I make a open church. Say they receive gift, they receive offering, they receive nyam. Say whether na this one, I make Mathias open church. Now I make Mathias they attack pastors. Say mehi kaba. Say now Mathias now don't sit down, they call himself say na omelale. Say that they give am nyam, they give am offering. Say na this one I need. My people may not come be say na me use my mouth to narrate this matter finish. Make una watch the full video. Unga watch I be there. Watch I be there. Neri the anya chai Mathias one name. So here about the main reason why if you have Jesus no today you have an Christianity no today you have an habos kama habun dohi habun dama. Neri Mathias and members here all sakitana he say sapu everything that is here. Kita say na ija konde ko na de nyo Father area pastor area ko jugu area. Ne ka ne wetara ni Mathias offering. Ne nu ji ne nu mmiri chai. Osakata ko David na oko. Daddy G.O. Mathias Ezeaku. Oko me na asa na oku. Okay, go see the ordinary day na for market days. Mathias atọ on a church here to donation, launching, bazaar. Hey, Chineke God. Hey, ndị Igbo fiagwo. Ya na onye ga anwụkwa ọkọ. Akwa Thanksgiving. Mana eme ọ na-akọtọ ndị dibịa. Na na-abụtere ndị dibịa ebili na ewu na ehi for Thanksgiving. Kọtọ ndị pastor na ndị prophet na na-ebutere ha ehi. Na ọzọkọta Mathias arụwa nri ịgba private jet because na ọfụgo na okpukperechi tradition bụ ihe eji enweta ndị Africa, most especially ndị Igbo na-ehe ụmụ agadi nwanyị ụmụ ha nọchi obodo oyibo enye ha ego ha eji wee ri nne tụọ ụtụ meeting n'obodo ha chịkọrọ gbara kpụrụkpụrụkpụrụkpụ jebe na nke Mathias ọzọkọta ọkwa nwa ka a na-ekwupụta ihe ahụ. Hey, on Sunday if you are also that he is something. Daddy G.O. Nke atọ pieces. I'm now for the guy I don't attack. Jpac, why are you attacking? No, man, bụ ụzọ eziokwu. Bụ ụzọ eziokwu. Magana na first collection, second collection, na third collection. Even I'm remember drop all the video. I try to move ekwensu na ọ kọrọ ama aba. Ya bụ ọkọ mara aba. Ebe jakata Mathias achọkọrọ ji niile na ọkọ. Awo n'ime moto. Hey, Chineke God. Mathias Ezeaku. Gawube ndị tọrọ. Gawube ndị tọrọ. Gawube ndị tọrọ. Hey. Ọjọọ ụmụ agadi nwanyị na. Ụmụ agadi nwanyị eze kwuru n'ọnụ ya na ụmụ agadi nwoke. Onye agwa worship o. One day mere na worship n'oge omenala ka Godian religion. Ọzọkọta ya testimony. And Mathias na-ajọsị ndị ụka na na-eme fake miracle, fake testimony, fake nke fake nke. Ọzọkọta ofu onye egbowa si na agwụ mara ya nye fake testimony na ndị choristers na ndị abụ ọma. Mathias just transform ihe ndị ụka niile bugharịa eto omenala na-arụ onwe offering tie ego na ya na nwunye ya. Ọzọkọta efebekwa ego etu esi efe odumeje na chọọchị. Hey, Daddy G.O. Hello. Ndị Igbo unu laikiri okperechi. Ọzọkọta ọhịwarịrị ịfụrụ n'ụlọ ụka na ha ama mma na lapele kịta ọsara ọkụ. Microphone o jikwa ekwu okwu na bụkwa onye ọcha rụkwara ya, onye ọcha bụkwa okpukperechi Christian rụkwara mic o ji ekwu okwu. Hey, Mathias nwanne m ndo ọrịbadị ndo ntọrọ. Onye ahụ kwuru ka ha gbara na nke ikpeazụ a. Biko, share video.
My people, share una don watch am. No be small something oh. My people as I dey talk to una now, wahala don burst oh. No be small thing. Na im Mathias come write say Jpac na small children. Say make dem call Jpac pikin when dem dey celebrate children day. No be small something oh. He say na this one na im make Mathias open church. Mathias go dey receive offering, dey carry yam, dey carry gift too. Say but Mathias dey attack some Nigerian pastors. Say he don open his own now. He come lay am Mathias Ezeaku. Say na this offering na im dey Mathias eye. My people, as I cross this one, I watch light. I say which kind wahala be this one? Nyanga dey sleep. Wahala dey sleep. Nyanga dey wake am. No be small something oh my people. Now here now one for leave una. Thank you guys for watching and I so much appreciate you guys. Ciao ciao everyone. Bye bye.